Senior man. Senior man. God have Senior man, ka anyị rie nri na ka anyị chaa n'afọ. Senior man, ka anyị chaa n'afọ. Senior man, anyhow, anyhow, ọ bụgodu 10 naira, ọ bụla i nyere. Thank you. Your poor, God bless you. Your poor need your help. Ma nke obere nwa. Help the poor, help the poor, help the God bless you, sir. Help Thank the you, sir. poor, help the poor. Your poor need your help. Help the poor. Bros, help your help the poor, bros. Help the poor, help the poor. Driver, help the poor. Okay, help the poor. Your poor need your help. Help the poor, help the poor, help the poor. Help the poor. Help, help. Help the poor. Hey, fresh guy. Charlie boy, now Fresh you guy. move Ebig too nwa. much. Ebig, ime nwere ife na ka anyị chaa n'afọ na onwebekwu ya ili ka anyị rie nri na Your man. Ebig, God bless you. ebig. Ai, ịgba fresh nwanne. Help the poor, help the poor. Thank help God the bless poor. you. Help the poor. Your poor need your help. Guy, Poor, help the poor, help the you guy nwanne ka anyị rie nri na poor need your help. fresh fresh guy. Fresh fresh guy. Ime nwere ife. Very much. Ime nwere ife nwanne. Poor, help the poor, help the poor, help Thank the poor. thank you. God, God bless you. Okay. Okay, okay. Okay, good. Ebig nwa. Help the poor, help the poor, help the poor. Your poor need your help. Help the poor, help the poor, help the poor, help the poor. God have mercy upon us. Ebig. Ekwuru m ya mgbe anyị na-ebe ya, ama m na ị wụ ezigbo onye ori. Ebig, nwa akwụkwọ onye ori Na onye na sị ka anyị ọgụment ka nne. ama m nọọ ahụ ka ebi ebe Nne gị ancha. Scammer. Nne gị ancha. Scammer, Ọ bụgo. Ọ bụgo, ọ bụgo. Ebig, ọ bụgo. Iwe ezigbo onye ori o. Kọpụ ihe iko iko n'onu aghụghọ ka ị na-aghọ. Ebig. Onye ala m. Ebig, Mma akpọ o na ị na-adị ị na-eke ebe. Ihe ndị anyị ndị ibe na-apụ iwe ka.